Elota one nigga gini ashiri batana hotel. Mbono batranga ahu moto si jide won aka. So monne nke Chineke okele ke monne wuro be family relation competent. Ti go no n'ime. Una ba ba ga gi me. Oga wo nwanne m owula. Hai. Oga chika m jugo nigi biko Ke ka mmadụ ga-esi kpọrọ nwa bata na hotel. Anya ata nwa anyị. Richa ọrụ. Almost na m demere nwa transfer ozugbo ya alawa. Na hotel di ọrụ elu di ọrụ ihe ma ọrụ ugbo ka ọrụ adapam na elu di ọrụ unu riri ihe ma unu bịa nga unu bịa na hotel richa ọrụ emere ya taa ọrụ unu ga ọrụ ugbo ka ọrụ dụa ka ọrụ tailor ka ọrụ fashion designer elu di ọrụ ka ọrụ team bomb ka ọrụ agbakọla egbu kedu ọrụ unu bịara arụ ihe ahụ ijiri Oga ị na-ada aghọta ihe m na-ekwu ị na-aghọta ihe m na-ekwu ihe nwa mkpọ bịa hotel ka m taa ya nwa mkpọ bịa hotel ntacha ya ịta ya asamusu eloti ị ga-esi ata nwa na awụdụgo nwe ịnọ ngo gbasa awụdụ nwunye go eloti ị ga-esi hapụ ihe niile Chineke kere n'ụwa na-ata ata gị ngide nwa mma na ọ mụrụ taa ya iwe amụsụ ọwa ọrịa ọcha na-arịa gị ṅụrụ isi mbụ ọṅụrụ gị ọnụ eloti ị ga-esi ata ya ịta ya ọwụ chinchin oyiri gị kpekere ka oyiri gị kwulikwuli ka ọwụ gwudi ele ihe nwa ọma na nwa atakịrị na-acha papa pịra ngụ bụ ị ga-ewuru obiọma gị na ya na-aba nnọọ gị kụziere nwanne gị ụzọ nke Kraịst gị bịara ịta ya iwe amụsụ Oga ihe owo odike ọtụtụ ahụ ka m na-ekwu Oga ihe nwa mkpọ bịa na hotel na ma akwụ ụgwọ room anya baa na room ma agbanyụ ọkụ anya akwakọrịta iko ka anyị gwara unu bịara akwa iko asị ụmụazị na ụmụ kedagati iko mmanya ọ ga-awa eji iko nkwe mmanya isicha mmanya i were ngaji rie mmanya gị taka ha iko dimkpa ha ka ga na tio eji n'oke na-eme agbọbịa hotel unu richa mmanya were iko na-aka ya konkom na-akwakọta iko ọnụ ọwara na-agba ọnụ unu kwasị ọ ga-eme mkpọtụ sawa unu nọ na-eme mkpọtụ nga n'elu nga ka m na-asị ele ndị ji ike oke ele ndị werele konkom